arụ na nsọ ala bụ nwanne ha na-abụ jikọrọ ofu ihe ka ha bụ igbuo mmadụ na be anyị today ịmara arụ kegbu onye aka dị ọcha ọ bụrụ izu ohi ji na be anyị like ọsụmeyi today izu ohi ji na ọsụmeyi ịmara arụ na-edede ya nọkịta nwaanyị nọkọta kịta arị akwụ ọ mere nsọ ala ọ mere arụ nwaanyị nọkọta oje ghọrọ ọjị ọ mere arụ ofu ihe ka ha bụ mere arụ bụ nsọ ala ahụ ka na-akpọ arụ because oge imere ihe ahịa ememe ime na arụ ha dasị gị na ihe ala na-asọ nsọ mmadụ ije tinye nwa ya nwanne nwoke ọ bụ ezigbo enyi nwoke ije were ihe dokere ya ka ọ bụ na ijiri megidere ya ma ọ nwe ya nwanne nwoke ha niile abụ arụ arụ na nsọ ala bụ ofu onye amara arụ nsọ ala ka ọ mebiri arụ bụ ihe rụrụ arụ ihe Igbo kpọrọ asị ọ bịa bụ arụ nsọ ala bụ ime ihe ahụ na-adịghị mma rụrụ arụ imerụ ala ọ bụrụ ihe ala na-asọ asọ ihe ala na-asọ asọ bụ n'ala Igbo dịka ebe mpaghara ebe m si bịa mmadụ adịghị mma ịkpọ nwunye nwanne ya dị ndụ ọ na-akpọ nwunye nke ọ na-akpọ nke nwanne ya dị na ịdị na nwunye ya na nwunye nwanne ya ọ bụ ya bụ ala rụrụ arụ atụkene nkwuo na nkọwa Igbo ịma na a na-abụ anọkọta asị na Igbo ezughị ezu ha na-abụbụ ofu ihe abụ m onye aka ọkwa ide atọ nọt ndị aka ọkwa na-asọ ndị aka ọkwa na-asọ eke ruo ugbu a onye gbuo eke asị o mee na arụ n'ihi na ọ bụ ihe ndị nna anyị na-asọ atụlitekwe hụ ya ha hapụ ya n'ihi na ọ bịago na Baịbụl ọ sụrụ na ọ bụ ihe nke igburu ka ị ga-eri ka ị ga-egbu na-agaghị eri ele ihe ji igbu ya so anyị anaghị eri eke and anyị anaghị egbu ya onye agabata ọtụtụ ihe dị iche iche akpọ na anyị na-asọ oshi ịbọ ji mmadụ ịnọkịta bọrọ ji vule vileji anyị na-asọ njile iri ejule ihe ka udo vileji na-asọ iri ejule and anyị anaghị eri eke ọtụtụ ihe dị iche iche mmadụ sogbu ụzọ ịsọ gbuo eke kwa ya kwa ọ bụrụ na moto ji amụọ mistakenly ya bụ na-aleghị anya gị moto ọ ji amụọ eke iritu igo akpati go akwa gha ya lie ya kwa ya benala ama onye ekwe n'isi local gọọmenti ka dị n'Imo steeti ndị be anyị na-asụ igbu eke na mmadụ ime mmekọta dịka nwoke na nwaanyị n'ebe nwanne ya nọ anyị na-asọkwa izu ohi ọtụtụ ndị ọzọ onye gburu eke be anyị na-akwa ya ka mmadụ si akwa mmadụ ọ ya ndikwe onini kwa eme omenala adị n'ene maka na ndị be anyị na-asọ eke a bụrụ na ọ merie ndị bụ obodo ga-asịsị ngwa ya na alụsị ji ekpawa ameji etigbu dị etigbu na ya na alụsị nwa eke wee kpawazie ala ọlụ n'ime okporo ụmụchukwu na-eru anyị na-asọ iri eke ya ndị nna nna anyị na-ekwu n'ọdịna eke bụ ihe a na-asọ nsọ ọnwụ na ọ na-abụ eke bata n'ụlọ gị ogiri nke ndị Igbo ji esi ofe si ewere ogiri ahụ ete ya n'ala ụlọ so eke ahụ n'isi ogiri ahụ ọrịpụ ma ọ bụrụ na onye obodo anyị bute eke ahụ rie ya a sị na oru n'ime abalị eke ahụ alaghachite ọ ihe anyị nụrụ na ntị ndị obodo ebe nna gị adịghị eri eke kedu maka obodo ebe ị gara dị ugbu a dịka nlụ dị ebe ahụ nne di m nna di m ekwutebere ihe gbasara iri eke ịsọ eke nsọ kedu ihe ndị mbi itoolu ike duru na-asọ ọnụ mara ebe a lụrụ m ha nwere ihe ha na-asọ a na-akpọ iyi afọ ha nwere iyi mmiri so mmiri ahụ ụbọchị afọ o nwere nwa afọ na-eje ebe ahụ rukwa ugbu a adị mmiri ahụ na-ebu ọ chọrọ ikpe ike ọ naghị eri nwa afọ onye si mba bịa so ụbọchị afọ enweghị ya na-akọrọsa ebe ahụ.